Ndị Igbo na-asị na ezuo ka esi ere na atụtụ ngịga. O wee bụrụ maka ihe a m na-anụ na asị na ihe gbasara Rugalization ha na ha ejidego ya, asị na suspension, ọkwa asị ya, ọkwa ka ha ịma na asị na asị na-atọ ụtọ aka atọ ụtọ na n'oyibo. Ọ bụ ha na ha chọọ ịgbagoju anyị anya, ha chụọ ofu oyibo wee tinye a suspend ya, abụghị na akwụsị. Ihe anyị na-asị bụ mba, na anyị achọghị ụlọ efi maọbụ ebe a na-azụ efi na be anyị, na anyị enweghị ana anyị ga-enye. Ọ ihe anyị niile na-ekwu, ala Igbo niile, anyị sịrị na anyị enweghị ana. Ehe, isi na ejidesina ya kịta, nke ahụ anyị aghọtaghị m ihe ọ bụ abụ, mana ọkwa ka anyị sapa anya anyị ke nkwụcha, maka na ala a amaghị m ihe a na-echere anyị. O nweghị ihe dị ka na o nwere ihe suspend ka anyị ghara ya. Ndị agaghị emeghara ya anya, anyị jee zuwe ike. Anyị ga na-eti mkpu na-agwa ndị isi ala anyị, ọkacha ndị ọchịchị nọ n'ime obodo, bụ ndị igwe, ndị na-anọchite anya anyị n'ụlọ ikpe, ndị na-echekwebe steeti anyị dịgasị iche iche n'ala Igbo niile, ka anyị na-agụ ya ka egwu na ntị ha na anyị enweghị ana, na anyị sịrị mba, na ọha niile sịrị mba, anyị enweghị ana anyị na-enye ndị ọbụla ebe a ga na-azụ efi. Ihe a na-ekwukwanụ bụkwanụ afịa otu onye, afịa gbasara ọtụtụ ndị mmadụ. Ọ dị ka otu anyị na ha azụ afịa, anyị nọkọta ya sị na anyị tiri iwu, ee, ala ugwu awụsa niile nye anyị ala ebe anyị ga na-anọ na-azụpụta ahịa. Aghọtakwa m ihe ọ bụ abụ. Ihe anyị na-ekwu bụ na anyị enweghị ana ebe a ga-anọ na-azụ efi. Ịzụ efi abịghị ya bụrụ otu ihe obodo a wee depụta nnọọ ihe ebe ha ji nweta ego eji enedo obodo anya. Mmanụ nwa aka na-ebepụta enweta, anyị ahụbeghị uru ya. Ihe anyị na-ekwu bụ na anyị enweghị ana. A suspendịrị, a suspendị họ, na anyị na-ekwu na anyị enweghị ana. Mgbe ọbụla ebidokwara ya bụ okwu, ya bụ na ihe na-ekwu bụ ka anyị niile na-agụkwara ha egwu na ntị ha, na-etikwa ya bụ mkpu na anyị achọghị ka ọ ghara igbu anyị. Gbachie nkịtị kịta wee zube ike, ndị a wee mee anyị tatụa, ee, ha wee mee anyị ị na-ele ị naghị ahụ. Ya bụ, the more you look, the less you see. Na anyị sịrị mba. Ekenekwa m unu. Amarachi nwata ma asịrị m mba, ala nna m, anyị enweghị ana ebe a ga-anọ na-azụ efi. Ọ bụrụ na anyị na-azụ efi, ndị Igbo, ka anyị bido nzụba na efi Igbo. Ee, anyị nwere anyị maka esi azụ efi Igbo. Ya bụ na anyị sịrị mba, suspend a suspend, anyị achọghị ịma. Anyị sịrị na anyị achọghị. Ndewonu.